It's time for school. Okay, Mommy. Bye. Welcome to my school. A day in school. My name is Kamsi. This is my teacher Amarachi. She's very nice. Onye a bụ onye nkụzi m Amarachi. Ọ bụ ezigbo onye nkụzi m. A day with me in school is like this. Circle time. Oge ịgba okirikiri. I learn, play, and talk to my classmates. Ana m amụta n'egwuregwu ma na-agwa ndị klaasị m okwu. Learning numbers. Ịmụ ọnụọgụgụ. I count 1, 2, 3 to 10. Ana m agụ otu, abụọ, atọ ruo iri. Snack time. Oge iri ihe ntacha ọnụ. I eat an apple and a banana. Ana m ata apụl na unere. Outdoor play. Egwuregwu iro. I play with my friends outside. Mụ na ndị enyi m na-egwuri egwu n'iro. Story time. Oge akụkọ. I listen to an interesting story. Ana m ege akụkọ dị ụtọ. Dancing. Ịgba egwu. I dance till I'm tired. Ana m agba egwu ruo mgbe ike gwụrụ m. Lunch time. Oge nri ehihie. I have a plate of rice and chicken. Mmm, yummy. Ere m otu efere osikapa na anụ ọkụkọ. Coloring. Ite agba. I draw and color a beautiful bird. Ana m ese ma na-ete agba n'ọmarịcha nnụnụ. Pick up time. Oge eji akpọta ụmụ akwụkwọ. Mom picks me up at the end of school. Nne m na-akpọta m oge ọ bụla a gbasara akwụkwọ. That's my day. Did you get that? Now it's your turn. What comes up first? Yeah, circle time. Oge ịgba okirikiri. Oge ịgba okirikiri. What's next? Good. Learning numbers. Ịmụ ọnụọgụgụ. Ịmụ ọnụọgụgụ. And then? Right. Snack time. Oge iri ihe ntacha ọnụ. Oge iri ihe ntacha ọnụ. And after that? Good. Outdoor play. Egwuregwu iro. Egwuregwu iro. And what's next? Yes, story time. Oge akụkọ. Oge akụkọ. And then? Dancing, correct. Ịgba egwu. Ịgba egwu. And after that? Yes, lunch time. Oge nri ehihie. Oge nri ehihie. Tell me the next activity. Yeah, coloring. Ite agba. Ite agba. Pick up time. Oge eji akpọta ụmụ akwụkwọ. Oge eji akpọta ụmụ akwụkwọ. Well done. Bye. See you next time. You had a fun day. Ah. Our notebooks are finally here.